What you do to easy akube akube. You don't want to get the high order 15. Good morning, everyone. This is Chino says Ezinwa Akajofo Uguru Dona. I just have a simple message for us today. For us traditionalists, ndị na-eme ife ndị otu mmiri. Ndị na-eme ife ndị otu mmiri. Ịma na o so n'ofe ife na-awa ndị mmadụ isi gbasara inye ndị mmiri oke, ịlụ ọrụ mmiri na ihe ndị ọzọ. Ọtụtụ ndị na-complain na ha emekọtago ife ndị mmiri mana ha ada afụ ife na ọ da agaziri fa. Ụfọdụ ndị asị gị na dibịa ise arụgoro fa ọrụ mmiri mana ha gaa n'afa ọka na-awa n'afa na ha ejekwanye ndị mmiri oke. Ụfọdụ ndị si na dibịa na-abụ dibịa 10 ejego merefe ife ndị mmiri mana ejekwa n'afa ọka na-awa n'afa na ha ejekwanye ndị mmiri oke. Ịmago ọtụtụ ndị eji igo maka afa wee lụkọta ọrụ mmiri kwụkọta dibịa ụgwọ ka maka ọrụ mmiri ike kwụfa a na-eri ego na-emefusi ego. Mana mụnwa bụ Ezinwa na-edo ekwugo ihe ọtụtụ ugboro na ọ bụrụ na ọrụ mmiri a na-arụ arụ ịbụrụgodu nwoke bụrụ nwaanyị sọsọ ofu ugboro ka o kwesịrị ka dibịa kpọrọ ụga rụọ ọrụ gị ọrụ mmiri. Ọ bụ na dibịa kpọrọ ụga rụọ ọrụ gị ọrụ mmiri ọsọ onye ahụ na ijere n'afa 100 ọka na-awa n'afa na ndị mmiri na-anaghị oke. Ihe kwesịrị ime o ji izi aka o ji ekpe ile ọma na mmiri maka na aspas ọwụ ọrụ mmiri na dịkwugo dibịa ụgwọ ewewo na-eji ọkọ jide ewu jidesia ọjị nzu edo ụmụ ihe ndị Igbo ji eme mmụọ wee gaa na mmiri dibịa wee kpọrọ dibịa bụ ọfọ wee kpọrọ gaa na mmiri ga kpee udo n'etiti gị na ndị mmiri gị arụgoro gị ọrụ mmiri. Ọ bụrụ na mmiri wazie gị n'afọ ọzọ ihe ị ga-eme bụ jiri aka gị gaa na mmiri jiri aka gị gorusia ife aka gị ruru gaa na mmiri ga kpee ile ọma gaa na mmiri ọbụla. Ihe ọzọ na-awakwa ndị mmadụ isi bụ kedu mmiri agha aga kedu mmiri agha aga kedu mmiri mmiri shim na ihe ndị ọzọ a na-ajụ ajụ ndị a ọ na-awa ndị mmadụ isi otu anụnwa how do I know my chi si awa ndị mmadụ isi ka m esi wee machi m nke nwe ibia nwanne otu a ka ihe gbasara mmiri chi si awa ha isi. Ma ana m agwa ọnụ sị mmadụ nwere ike ịga na mmiri ọbụla ọ nọrọ ebe ahụ ọkpọ okene mmiri ọbịa na obi ya okwu afọ ya si na ndị otu mmiri ya ka bịarụ ka bịa nye oke maka na mmiri bụ mmiri nke bụ eziokwu. Ịnọdụ na mmiri ahụ ịkpọ ndị otu mmiri gị nye ha oke igudo olufa ịmara ihe iji wee bịa inye ha true that mmiri ịghọta ihe m na-ekwu. Ịma na ọ dị possible sef mmadụ ịnọ n'iru anyanwụ kpọkwuo ndị otu mmiri ya waarụfụ ọjị fanarị ya ma e werezikwa mgbe ị gazi on a water body. Do you understand? Once ọ bụ na ekwuru afa gị kpọ na ịkpọrọ afa gị your name connects you to all your spirit entities, be it water, be it your shi, be it ndị ichie, be it whatever. Your name is a connecting code to all your spirit entities that are associated with you. Once ị ga na mmiri ọbụla kpọọ afa gị isi nọ ndị mmiri gị ka ị bịarụ they respond, they answers you. Ị nọ na mmiri ahụ mere ife ị chọrọ imefe. Do you understand what I'm saying? Mmadụ nwere ike iwere baf ịmana otu ihe nọ kịta ngwa na-ege m ntị ị nwere ike weta baf kịta nwa kute mmiri tankị nọ na be gị ị na-eyuzu ikutie idebie ị nọ na ya bụ mmiri ahụ na-ene ya anya wee isi na ọ bụ gị nwa bụ onye dị otu a nọ ndị otu mmiri gị ka ya na-agbakọ. Ị nọ na mmiri ahụ mere ihe ị chọrọ imere fa wan ha ọjị mee whatever ị chọrọ ime it will go, they will accept it once ị kpọrọ ha afa. You know, I am of that school of thought that spirituality should not be limited to a particular location or ideology. Ndị na-asị gị na ị ga-ama iri mmiri isi bi ụwa na ị ga-eme iri nke a na ị ga-eme ngwa nọ the problem wee bụrụ how do you now know your mmiri isi bi ụwa maka ọ bụrụ mmadụ niile ka mmiri ha si wee biwa na-abịakwute abịa agbara agba onwe ndị ọna na mmiri ha
na-abịakwute bịa gbara ha ama mebi bịa na nlọ n'ụzọ dị anya zie ha ozi fe wee mara that na yes n'ọkwa na mmiri dị otu a ka ha si ọ bụrụ mmadụ niile nwere that privilege ịghọta so dibịa wee sị gị na ị ga-aga na mmiri chi gị the question wee bụ how do you know my mmiri chi o wee bụrụ ihe dị ka ihe gbasakwara chi na ị ga-ama iri chi gị agwara m ndị mmadụ that language na ị ga-ama chi gị is wrong. O nwere onye na-amara chi, nwere onye na-amara onwe ya, nwere onye na-amara afọ ya. Ịghọta ihe na-ekwuchi bụ mmụọ ada afụ ya anya. The best way yes we amachi gị bụ ịma onwe gị. You know your physical, you know yourself because you are the physical manifestation of that chi na-achọ. Ịghọta ihe na-ekwu ya sị gị na ya ama afa chi gị. You see where people get a whole lot of problem. Na ị ga-ama afa chi gị. What other name do your chi have if not the name of the physical person that represent that chi, which is you? Which other name are you looking for? People are now na-adị so much frustrated and confused. Ebe ha na-achọ afa chifa, ebe ha na-achọ mmiri ha si bi okwu. Ike wee kwụla ọtọ wee gwụ. Nna ana m asị ọdịnala adịghịkwanụ difficult. Ọ ndị mmadụ ji aka ha were eme ihe gbasara ọdịnala adịrị ha difficult. Once dibịa kpọgoro gị na-aga na mmiri once ga kpee udo n'etiti gị na ndị mmiri gị, you don't need dibịa dealing anymore in your relationship with your ndị mmiri gị. Once whether ma mechara ya afa niile na-agba ka na-awa na ndị mmiri na-anụ oke nke nwe ibe nwa na nke arụ na-arụtaghị asị ka ọ bụ selai. He said you don't need to pay another dibịa again to take you to water. What you need to do is to buy ịmarụ gị ihe ndị Igbo ji eme mmụọ. Don't you know? Igbo na-eji ọjị eme mmụọ, Igbo na-eji nzu edo, Igbo na-eji kelafia nkwụ ike. Mgbe Igbo na-eji ọkụkọ, ewu, ebu na efi were these are the things Igbo ji eme mmụọ. Ịmarụ nke ogo gị lulu nke ị chọrọ imerụ ndị mmiri gị. The basic ones bụ n'ọjị, nzu, then ihe ndị ọzọ. Anụ aka gị duziri igolu tinye na ya gaa na mmiri ọbụla ka kpee ile ọma. Ịghọta ihe na-agba gị. Don't pay any dibia again maka ịga lụrụ gị ọrụ mmiri. Ihe na-adị emewe people that na they are too lazy to take actions on themselves. Fa chọrọ ka dibia mee and at the end they still complain na ọdịnala dị expensive na dibia gburu ha wayo na arụcha na ọ dị aga. Ekenekwa m na ihe anụ abụ obere ozi nsị ka m bịazie ọnụ. Anọ m na mmụọ, anọ m n'okwu owuwe ka m ga-attend to people. Ekenere m ọnụ ezi nwaanyị edokọ nna ahụ. My name is Ezi Nwaanyị and I come for the total restoration of ọdịnala omenala Igbo. Ka emesịa. One love.